gị bụ onye ọma na-ege anyị ntị aka m kwetakwara kwenyesi ike na ị na-echekwa anyị dịka nsịrị gị chere na anyị na-alaghachite azụ anyị alaghachitala enwere ike ya bụkwara anụ n'ọka na-eme gị nchefu matakwa n'ọka bụkwa n'isi mbido telivishọn ebe a nsị wetara unu ya bụ ụtụtụ mmanụ dịka isiokwu anyị jiri taa bụ ụlọ ọdịda gịnị mere o ji dị otu a dịka a nọ na-ayọgharị ya bụrụkwanụ n'eziokwu na anyị nọ gịnị ga-eme ọ ga-eji adị gịnị otu a o kwesịrị ịdị otu a nwanne mma ya na-ekwu na ọ na-emechikwa na mba ofesi na ọ na-eme kwana otu a mmasị ya ọ na-eme elee ebe siri nweta kolaps ọwa anyị nweda asụsụ ọ baghị anyị ya bụ na ụdị ihe dị otu ahụ na-emekwa dịka o mekwara ha nwee amụtakwala ihe marakwa ihe a na-eme elekwara mgbe ọ ga-abụ ruo okwu anyị wee mee gịnị amụta ihe dịka anyị kwuru ọ ga-abụ ego bụ ihe nlekwasị anya anyị ka ọ bụ ndụ bụ mmadụ onye ka ekwesịrị ịta n'ụmụ ihe ndị a onye mma ebido onye na-arụ unu anyị ata ya ụta gọọmenti kwesịrị ka ọ fụ maka unu ebe otu esi arụ unu a kwesịrị ịta ụta maka ụfọdụ unu ile anya chọpụta na ụfọdụ unu na-ada ada na ndị dagodo na-ada o nwere ebe a na-amakigo ha ọredi na unu adọghọ mma ka mmadụ biri ego ya akara ọjọọ unu ekwesịrị ịkụtuo ya unu adọghọzi maka mmadụ biri na mana onye ya enepụta ya rụkwa ofu ahụ ya aga efu na ndị mmadụ ka bi na ya unu ahụ na-abụ efu na ndị mmadụ na-ajụzi nwoke jụzi ife mere unu ọkwa unu ha bịa mgbe ha bịa maka na onye ọ na-afụ na-asị na unu mmadụ ebizina na inekwa anya fụ na mmadụ bi na kedu onye chọrọ ka atụ ụta onweghị onye na-aga atụ ụta osodi akpata akụ nna iji okwu onye ọnwụna ụta adịrị onye ọnwụna ụta adịrị onye na-arụ unu chọrọ ka orikọta ụwa niile ama ụta adịrị gọọmenti ndị bịa maakị unu afụ na-ekwesịrị ka ị makịchara unu ahụ pụbazie ịbịa ichetakwa fụ na unu ahụ ka isosikwara ikete fụ na unu ahụ na-akwatụrụ etu esi kwesị ịkwatụ unu ka ha bịa makịcha ya ejezie n'azụ aka na bịa aka elofuo ya kedu onye ụta adịrị onye buru ngwongwo na ngwongwo efu na amakị gị unu si na ọ chọrọ ije biri na ya wu unu nke bụ eziokwu na ọ bụghị na onye chọrọ ịrụ ụlọ na o mere ihe ọjọọ adịghị n'ime ya onye chọrọ ịrụ ụlọ ọwụ echiche dị mma echiche dị mma dịka anyị si kwu na mbụ na onye chọrọ ịrụ ụlọ inyere n'onwe gị akwụkwọ nsọ kwuru ajikere na ịrụ ụlọ ego ma edukwa m njikere ịrụ ụlọ ma rụkwuru ụlọ hapụ na ọha a sị na mgbe onye jiketa ụlọ ahụ ụtụtụ ya ịghọtara ka ghara ịwụ ka ị rụọ maka David alụchana ka m rụọ maka na Okechukwu alụchago ka m rụọ maka ịmakwa na ife na-eme ụfọdụ ndị mmadụ na ọgbọ m alụchago unu ka m lụkwa nke m ijezie rụọ were isi kote ebu ọnụ Igbo sịkwara na ọnwa onye mkpọrọ nkụ ahụ kpọrọ gịnị ụfọdụ na-akpọ ya alịka ha kpọrọ alịka ma ọ bụrụ ndị bekee nke anyị ha kpa alịka mana nke anyị nwe ngwere unu kpọrọ ngwere gịnị oriri ya bụ eziokwu ka anyị were mgbam tụlee were godi nke a mere ọhụrụ mee ihe ma atụ ama m na ị na-ahụ ya ka anyị were godi ya mee ihe ma atụ ụfọdụ anyị bụ ndị duru ụmụ anyị gaa ebe ahụ ka ha ga-aga ụlọ akwụkwọ ụfọdụ anyị bụ ndị nara ebe ahụ ka ha biri ya dịka ụlọ obi ị chọrọ ịgwa m na onwetụdịgo otu i siri onye ahụ nwe ụlọ ahụ ọ na gọọmenti achọpụtaghị ọnọdụ ụlọ ahụ o nweghị ihe ha gwara gị ọ naanị na ilekwasara gịnị ego anya nke ahụ bụrụzie asị m kwuo onye ọbụla chọrọ ịrụ ụlọ a ga-enwe ndị ga-elebanye anya otu ahụ esi eme ihe ahụ ọnọdụ ebe ahụ ị chọrọ ịrụ ụlọ ahụ ị kpọkwara ndị na-ahụ maka ya dịka anyị kwuru blọk ekwesịghị ka ọ karịa 23-25 nke a bụ tik blọk tik blọk ahụ abụrụ 4 downstairs bungalow downstairs tik blọk ọ bụghị ndị a na-enwe oghere achọkwana ịkpụ ndị a na-enwe oghere ịmakwa nna o nwere ndị ọ ga-awụ ha kpọrọ gị blọk ijiri ya rụọ ụlọ n'ime gị yọ kọndit wayarin nke ị ga-eti n'ime ya mgbe ha na-arụ ụlọ ahụ arụ ị ga-emekwa ya ọzọ ndị ọzọ bịazi n'ime ya ọnwa ahụhụ ka chọrọ inye ha mana ụbọchị chọọ ọ na-awụ ndị na-echeta ime inweta ebe a na-akụ blọk o nwere ebe m na-arụ ụlọ ọhụrụ mgbe m na-arụ ụlọ masị ka m jiri ya ma kụọ ntu ozugbo m na-akụ ma obere ihe ka m soro nnọọ ntu ahụ gbakpuo n'ime blọk ha nke ahụ kwesịrị ịnụ ọ bụrụ ihe kwesịrị omume ịma na aja ka ekoro nọ ọ blọk ka ị asị ị na-akpọ ụdị ahụ blọk aja ka ekoro iwere ha ma kụọ aja a na-eji nnọọ mmiri na aja wunye na aja nwere ike werezie obere simenti tii isi na onye makara ma na-eti ya eti onye makara ma na-eti ya
chọọ nọ ihe ọzọ na-ejikọta ha ahụ mee gịnị mekọsịa ya ọnụ abịa inweta ebe a na-ebu blọk ha sị gị be careful for that very block not to break jirikwa nwayọọ ka blọk ahụ hapụ ime gịnị ịwa mana ọ bụrụ n'obodo anyị a sị gị be careful for that very block not to wound you jirikwa nwayọọ ka blọk ahụ hapụ ịdapịa gị ụkwụ nke be a bụ jirikwa nwayọọ ka ị hapụ ịkụwa the block ifuda na ndị bie na ọ da funyewa ya dịka ofe ọ dịka achịcha wụsaghị n'ọkpa ị na-asị ọ blọk dara ife a wụsa mmadụ n'ọkpa ka aja nke abụghị ya bụ elee ihe ị chere ekwesịrị ime banyere ha otu o ji dị ugbu a kịta anyị ma na anyị kwuru na ihe anyị nwe agba na-abụ ọ ga-enwe agba na-abụ maka ọha ife anyị ekwucha tata maka na anyị ka kwugodu ife na-ebute ihe jigasị adagasị ịka na-ekwugo n'ihe ọ na-ebute a ka ya ekwuchagodo n'ihe ndị ọ ya ebute tupu anyị ekwuwegodo kedu otu a ga-esi eme gịnị wee kwanye onye ukwu n'awa anyị ekwuchago maka na ife anyị na-ekwukọta ọhọdụ ihe a na-ekwuo ngwa mechie maka nyawa ife na nlota ihe ụmụazị a ma otu esi na-ebutasị ụmụ ị na-asị ọ mmadụ ka a na-ebupụtasị ife a ọkwa mmadụ na-eku ume ọ mmadụ Chineke kedu ka a na-ebupụtasị n'ụlọ ihe mmadụ kwesịrị ịdụ ọ kwesịrị avoid nụ emezie ya ọdụzie unavoidable ebe nke a ji na-ewute m bụ na m nọrọ akụkọ ma ga-akwa nso ga-achọpụta na di na nwunye ụmụ ha niile gwere ebe ahụ nna achọghị m ikwute nke ahụ n'onwe onye pụtara mụta ọbụla o jiri n'onwe ihe ọzọ ka Chineke gbaa unu ume ka Chineke gbaa unu ume onweghị ihe ọzọ nna anyị ejide okwu a jidegodo okwu anyị na-ekwu n'ọsọ Chineke